Omalicha. Bekana. Kedu maka ndị nwanne na ngwara ojiji site maka na ebe anyị ọrụkwa anyị na-eji dị anya kedu anyị ejebego n'oge adịrọzina ndị nwa n'aka adịrọ maka na iji n'aka eri kenya ka m ji wee chọọ ka mmalụ ebe ị na-anụ maka na ekwesịrị ime ngwa ngwa ka egwe nwoke wenata nwu n'oge ụkwa ka anyị na-ahọcha ya mba ọ dịkwa nke ya rapụ ya bụ ụkwa jee kene jee mana nke enwenyekwanụ n'isi ụtụtụ anụ ekpere nwa na anyị ekpe ekuzi ife men bụ na a ga-arapụgodo ya bụ nri echita ngwongwo ka mmalụ ife anyị ga-eje mụtara biko jebe ọsọ oge adịghị mana ọ ga-efutu ka anyị ga-esi ekpere n'ime ụlọ gị iro ya bụrụ oche tupu ị gara aghọta ife nwoke na-abụ jegodo jee ekpote ngwongwo a maka na taịm adịrọ ama nke ọ ga-eyipe nka ka m cheta ekịta azụ m na ọbụghọ nka ka ọ chọọ ka o ji aka ekpete kọra m ụtụtụ anyị yiri nụ nke igote mbọchị eke na ọ ga-adịwo mma bụ makwa n'ọkwụ n'ugwu ka anyị na-agbago ịga n'ọrụ ịga n'ugwu maka ọrụ ukwu nọ n'ugwu ọdụ n'anya ledu anya akwa nke nta dị na mmanụ iji ole ka a na-adụ n'ugwe na-eji nwere ọzụzụ otu nke ihe adị soro m etu a chọrọ ka mmazi akwa nke bụ n'otu gbadezie n'ịma na anyị nwebụ ndị okom nwere ụzọ anyị sibe na-eke ya bụ iwe bụ ihe nke azụ ya nke ọbụla kere ya na-abụrụ mkpana na ọkpa na ọrụ ukwu mgbe niile ebi adị mma ka ịbịa jebe na ọrụ ukwu ka anyị na-eje taa anyị chọọ ọrụ ukwu dị na ide mmiri nọt mana ọ ele anyị siri anyị eji ụgbọala wee je na-ebu na-ebu maka na mụ na onwe m na-anụ na ntị na achọ m ka nje ka m bụ n'anya ka anyị jebe ozi maka na oge adịrọ ọ nọkwa ụlọ nso ọ sị ka m jebe maka na oge adịrọ mana eke nke chukwu anyị ga-ezute maka na anyị maalụ na ndị dị n'ime ndị ọrụ ukwu na onwe ha na ha maalụ ihe gbasara ọrụ ukwu ha ga-enyekwa anyị ife anyị chọrọ ihe gbasara ya bụ maka na agụmakwụkwọ mara oke mma nọ na onye nwa ga-enwe ego wee mmalụ ka ezi mana dịka anyị si wee ma ezegodi n'ife ya bụ na ka ụbọchị na ọgwụkwụ ụzọ nke eme ọ dị anyị ga-ajụ ya maka na ị na-anya fụ na oge onye ụzọ siri ike na-aka enwe daalụ daalụ ọ dị n'ọnụ daalụ nna ya dị ka anyị na-agbadabụ isi be m chọọ ije ka ike m chek something ka anyị na gị soro ụrọkwa
anyị bụ ndị anyị bụ ọgamba anyị na-aga na mba dị iche iche wee na-amata ife dị okwu kọwara ndị mmadụ ka wee sikwazi wee mata anyị si ka anyị bịa marụ ka ọlụọsị mgbe o nwekwa n'obodo na-anụ maka ya nsị ka ezi obodo bụ ihe nke ọ na-anụ maka ọsị m na ọrụ ukwu na ọ dị na kansụl Idemmili nọ nsị ka nsogbu nri anụ nọ bịa nwee ife m na-arụ n'ụlọ ka nsogbu nri aja ka anyị bịa negharị anya ka anyị na-eje ka anyị were akwụsịna ụta ka ị na-aga ngwa nke anyị gaba ọ ga-amasị anyị ma ọ bụ na ị kọwara anyị onye Igbo na afa Igbo ndị tu o nwere ife a na-etinu gị nna anyị mụnwa bụ architect Shedrack Onwasanya oke iwe onye nke ezi nke a na-akpọ architect ndị ọ na-alụ ụlọ maka abata m na-afụcha ọmarịcha ụlọ akwụkwọ na-asị n'ụlọ akwụkwọ nke ahụ maka ọ maka na ha nwere ndị architect kekwe n'afọ a na-etiri oke a na-etu m eze kwesịrị eze kwesịrị ya n'eziokwu nke asị nna ike inwe ike ịgwa anyị maka obodo a bụ Ọrụukwu obodo a bụ obodo gị obodo a bụ Ọrụukwu ọkwa like etu esi ekwu na mbụ na obodo a bụkwa nnukwu obodo enwere up to 8 villages ebe a village asatọ so then nwekwa n'afịa nke nnukwu afịa enwe kịta dị n'isi ebe a ka m na-eje kịta ma na-eke ka anyị na-azụ so enwekwa anyị nwere n'igwe anyị ọ dị nke ọ nọ ya kịta maka obi obodo oyibo ya na-achọ egbe emeka nyere eze nwa na Ọrụukwu nwekwa ndị ọchịchị ndị ọzọ maka iji anyị barista Cyril Ejirike ọ ya amasịkwana anyị efi ya mana ebe anyị narị aga ọfisi ya dị kịta n'isi ebe a o siri ọfisi anya bụ na anyị ga-agbakwu na obodo na-amaka anyị jọsisi ka anyị bịa negharị anya nwekwa na ihe ọzọ anyị na-arụ ọrụ anyị bụ anyị nọkọta obodo ọbụla anyị nụrụ maka ya anya ka njebe na ebe m na-agbaga na nweta onye m chọrọ ịfụ na-abịa nsogbu adịrị isi na anyị gbadakwuola ya nwebe na afọ ọfisi PG mpụtasịkwa akwụkwọ ụlọ ọzọ anyị ekele nsogbu adịrị ịma na ịkọchabere anyị ka ebe a na-ebido ngwa na ọ ya adị nna anyị daalụ nna anyị agwa bụ PG obodo a ebe ndị na-agba nwere otu nwoke gwara anyị maka gị ọ sị na ebe a ka anya mara mana etu isi wepụta anyị wee n'anya wofu na nwoke ya na-asị nnọọ gị ọzọ ebe a ọfisi anyị ebe a rụkwa họl ka ebe ọlụ bụzi ihe nka ime obi ka anyị na-apịa ime obi ebe a bụ center of the whole town ọ ga-abụ onye si ebe a ọ dịrị ya nso isi ebe a ọ dịrị ya nso isi ebe a ọ dịrị ya nso nke kama anyị bịa bidio rụkasị ya rụka ọ na-achọ ịkarị anyị wee ezigbo gọọmenti kwuru ya wee gbakwuru ya sị ya biko rụsapụ ụra ya kwezie asịrị ya ọdụ ebe a makakwa nke izizi ahụ onye ya bụ na unu arụwagoro ya arụ tupu enye unu anyị arụwago ya ọ na-achọ ịgbapụ anyị nke ọ dịkwu na na-arụnyesi ụmụ kirikiri ka ebizi nke a na-arụzi ebe a nke a bụ na anyị si ka anyị tinye sekuriti haus na-elekọta ebe a niile oyi kwesịrị na-elekwu ma afịa ma ebe ọbụla na-ene anya obodo anyị niile ebe a nke a amaka nnukwa ebe a amaka unu mezichara nne ebe ọma o nyere anyị ego na anyị eti wee rụọ ihe asị anyị rụọ nna ya eze nta ijefu n'afịa ka mmadụ mmegote ọfisi anyị nọbụ ebe a nke igwe dị ebe a n'azụ ya
ụbọchị niile ka ọ na-azụ ndị na-anọsi n'afịa ụbọchị ka ụbọchị ka a na-azụ kwa ụbọchị onye ọbụla na nke ya ọnwụbụkwa ibe ịchọ ịzụta ọmarịcha m maka na ndị na-azụ kwa ụbọchị ka ụbọchị ụbọchị ahụ ebe a niile ya ejuchi ụbọchị eke ebe a na-eju so ebe a bụ ụzọ ebe a bụ ebe a si abanye n'afịa eke mbọsị a na-eme environmental ọ na-enye anyị ọka ndị ahụ ka shọp anyị na-arụ ọfụ ifugo na eze ekigo ndị a etikwa ya ụzọ kịta ema na ọkụrụ ọnụ ema na ya arụcha makwanụ mgbe anyị gebere chọrọ ndị na-azụ afịa a gwara na kwa ụbọchị a na-azụ afịa kama na ụbọchị eke ka ọ na-ejuzi eju ọfụma ọfụma ndị na-azụ afịa ụlọ na-ekelekwa ndị ọbịa anyị gịnị ka ị ga-agwa ha a sị ka ụlọ nye ha trader money na ha na-ayị ozugbo trader money. Kedu onye na-ere akwụkwọ nri ka anyị chọrọ ka a tinye eyi Mami, kaya ba't tiga ako ano? Kaya kisere? Ang gutalo. Inaelekwa? Inaelekwa? Ay, mazuo. Eziokwu. Ndobere ego 200. Mana aki nọ n'ime. Aki? Ị da like that. Ị like nke aki oyibo. Okay. Ndị aka anyị na-emekarị nke da. Ị na like aki. Keke ji ozo anyị mgbe kempe. Ụmụ mma isi ya sidebe m. Eji atọtali ọnụ mara ụmụ ibe ọ na-arụ mmadụ ma ọkwa na ọbịa Nweta na nke a. Nye m ego ka nne ya. Sọtọ na ya anyị na-ele ebe a ga-adị chi. Ihe a bụ na agba ọhụụ nke ihe agba ọhụụ. Ya bụ na ọ bụ ozi mgbe ụtọ ọ dị ebe. Bịa enyekwara jara. Nna ya nyekwa anyị jara o. Ebe a mba anyị n'ugbo market. Sebi. Na ekele gozi dị na nke anyị. Na mma mọfụ. Ọ ka gara unyi ụlọ n'elu. Ma ego dọkịta. Etirozie n'elu. Mana ị nọ n'iri ya nwa dị na ebe ebuka ụtọ ị na-aghọta ihe m na-ekwu. Echekwa m ị na-anya iche na ebe a ka o jidebe ma nwa dị na ụlọ ka dị ya n'ime. Anya ka o jiwe na-azụ ọrụ ugwu maka na abụrụ onye akọlụ. Abụrụ onye akọlụ. Bam bam. Ebe a bụ cassava plant. Ya kedu ka o si akọ ihe a? Cassava processing plant. Cassava processing plant. Ihe a na-eme ebe a garị ibuwata cassava ịhapụzie ya
It does a double bagel. Eziokwu. From beginning, I call you the first Abata. It says I fry, it says they will play. Ya wani ihe ga-ayọ ya. Ọmọ nkụ na-ayọ. I check I just over here. Ka anyị ọrụ. That from everyone Abata. Everyone I will. That's people from everyone Abata. Don't even do well, I want to know. Yeah, unu na-eri akpụ ọfụma ebe a. How is all August? Nke a kịta. Nke a akpụ ebute this morning. Nke a ga-akwụ ya akwụ. I don't know. Ebule na Ghana engineer na ebe ni. Wunye. The lister, I started the lister. Okwoli ya. Okwoli sie ya and ekunye na akpa. We picha ya. Ito akita ọ na pressure dị ebe a. Yes. Atọ mo ya. Ana atọ ya. Ana agbado na apia na otu dị mmiri. You know? Mana mmiri ka dị papa. Mmiri ka dị ka this morning can come. Ọ pigide piece sie ya. Ọ dịzie etu a ka okwute. Mana nke a na-anyịkwa. So ọ pesizie ya ọkpọ nkụ dị na akụrie ya wee bute ebe a. Akụrie etinye ya afọ. Oruzie oge iri ya. Ayọsizie ya wee bụrụ that garị powder. Achọrọ m eyo. Okay, ngwata. Yeah, the mother is my brother. Tabu garị mmanụ. Ụta ka esi eme ya. Ụta ka esi eme ya. Agbalịsizie ya na-atọ. Amụtanụ m ọrụ. Mana o nwere nke ọ dị ka nke a na-eji aka ebe. Maka eji ebe ọtụtụ m aka na-abụ m na-eji ihe mmeri etiti. My PG, ọ dịkwa ka ya n'ebe a kpọtọpụwa nkata anyị nke fọnụ. Oke iche. Ọ dịkwa mma maka na anyị na-egodo anya bụ na ebe niile dị jụụ. Na ikuku na-abatakwu. Ka m rụtụkwa n'ọrụ. Kedu ife dị iche garị nke a na-etinye mmanụ na nke na-acha barabara? Ihe dị iche dị nne because nke a na-etinye mmanụ ọ na-reduce some vitamins dị na garị. Like nkwa garị ọzọ pụtara ọfụ, akpụ pụtara ọfụ na-acha yelo. Akpụ yelo ka a na-akpụ ya. Akpụ pụtara ọfụ na-acha ya. Ọ dị? Akpụ ahụ contain vitamin A. Ọ dị enwe too much starch. Mana ndị be anya gbabere ya nọ mgbe ụta ka dị akpụ dị. etu a ka ọ dị. Ya bụ na ọ dị ingredients dị itinye mmanụ. Eziokwu. Dị ụta ka ọ dị etu a ka ọ dị wee bịa. Nwa na-etinye bịa mmanụ. Etu a ka ọ dị chi wee kee ya. You know? Akpụ ọgbara ọfụ. Ọ na ọka ka isi weta. Ya bụ na ụmụ ana oke na ọka ka esi weta nke a. Ọ ndị gọọmenti, ndị Ministry of Agriculture bụ ndị wetara ya. Ihe anyị gosiri okporo mgbe ahụ just 500 naira. Egbujisie 500 naira. So anyị tiwezie ya na na-enwetazi ụmụ ana na-eme nke a iche. Etu ahụ esi aka ka esi akọkwu ya. Special ya bụ yellow. Yes. Ya bụ na anyị enwere ike igbujite osisi ya dụọ ya ebe ọ bụ na yes. Ọ bụrụ na afụgo etu esi eme garị ebe a. Ha na-ata akwali. Nye garị ebe a anyị ga-ata. Ka anyị ga-eme ka nta. Anyị ga-eketa ka nchiri. nke ịyọta nọ na. Mgbe anyị na-asịrị ọ fọtara odobe ya anya. Ama m ayọ. Ọmalịcha mma ka esi eme ihe niile. Ọ ma nnọọ ka esi eme ihe niile. Anya lụrụ ya anya. Ebe a garị emechagoro emecha. Jikọ nwa ya ịta akwụkwọ garị nwa na-ebusi n'anya. Maka ndị na-eme anya fụ na ọ na-atụ akpịrị. Ọ na-eto akpịrị. Ọ dị mma. Garị a na-atọpụ ụtọ. Ịṅụọ ya.
a na-atọkwa ụtọ alụbatara maka anyị na-atọrọ a na-ama anyị na-agara etinye mmere ma bọzụta ọ dị mma ọka bụ PG obodo Ọraukwu ka anyị n'aka nọ. O nwere obere ajụjụ anyị sị ka anyị jụkana gị maka akụkọ gbasara Ọraukwu. Kedu ka Ọraukwu si wee malite? Kedu akụkọ enwe ike nkọ gbasara ebe ya bụ obodo si wee bịa? Ọraukwu bụ ihe a na-akpọbu anyị bụ Ọhọkwu and ebe o si wee bịa bụ nnukwu nna anyị bụ na Nri. Ebe a ka o si wee bịazie ebe a wee nọrụzie ebe a wee mụta ụmụ ya dị 8 anya bụ nkwụ 8 anyị nwere n'Ọraukwu. Nwa ya nke izizi bụ diọkpara bụ Ọta wee tọta Nkwere wee tọta Eze Nnaja wee tọta Ihukwerekọ wee tọta Amaeze wee tọtazie Dimụbana wee tọta Uruo Amada bụ ọnwụ ikpeazụ ka mba Uruo Amada bụzi onye tọtara Ibenabọ bụ nke ikpeazụ ego ya efu na ha ruru 8. mana ka ebe izizi onye mụtara obodo a wee gbasaa o si nri wee bịa n'Ọta wee bịa mụta diọkpara ya esize na ya wee na-apụzi obi na-apụzi wee pụsị mkpụkpụ anya ka anyị ji wee nwee mkpụkpụ 8. Ọta bụ diọkpara and ị na-anya n'obodo anyị ihe niile a na-eme nyenwa na-awa ọjị ebe ọ bụla a na-eme ihe obodo niile jikọrọ ọnụ Ọta ka a na-enye ọjị ka ọwa ka o ji wee bụrụ diọkpara. Ọzụkwa na Ọta anọghị ya ịmanụ onye Nkwere ka a ga-enye ọwa a na-awakwana ya sị na a na-awakwa ya n'afọ diọkpara n'ute na ọnọghị ya. Ọ dị mma iji wee kwalite ezi mmekọrịta. Kedu mmemme dị iche iche Ọraukwu na-eme? Kedu omenala dị iche iche unu na-emegasị n'Ọraukwu iji wee kwalite ezi mmekọrịta n'etiti? Maka ụfọdụ na-eme emume iri ji, ụfọdụ na-akpọ ya ọnwa 8, ụfọdụ na-eme emume dị iche iche ma iri ede ịmago na ụmụ emume ndị a na-emegasị. Kedu ka eji mara emume anyị na-eme erikakwa kama na ịma na ụka bataziri ewee webunata ụfọdụ mana ndị anyị na-ele anya fụ na nwa ka o si wee metụta okwukwe anyị kwere ọfụ anyị arapụ ha. Ndị nke metụtakwa na-eme ịdọchi ya azụ na okwukwe anyị arapụ ndị nke ahụ. Mana omume anyị na-eme riri nne. Anyị na-eme ịwa ji, anyị na-eme ịkpọ ji, anyị na-emekwa ọfara, anyị na-eme mmerika kama ọ bụrụkwa n'ahụ onwe ndị anyị na-eme n'ahụ nwe ndị a na-abụ ogologoro emekwa. Anyị na-etokwa ọgbọ ndị rugo 8 ha pụtago obodo ya aṅụrịara ha na ha ruru 8. Anyị mere n'ahụ gara aga so eri anyị na-eme riri nne. Ịkpọ ji bụ akọsịa ji abịa kpọọ ya na ịga izu ahụ wepụta ji n'afịa ndị eyisi ndị na-echi eyisi mgbe ndị na-ewepụta ji n'afịa wee kpọbịa akpọrọ ana ji ndị mmadụ akpọnyebezie ji ama na egwugo ji kpọnyebezie ya n'afịa. Emesịa ịkpọ ji a ofu ọnwụ ya erie ji akpọsịa ji n'afịa ofu ọnwụ ya erizie ji. Onye na-ebu ụzọ eri ji bụ igwe rizie ndị obi ndị ọzọ esikwazi etu a wee ribe ji n'akụkụ be ha. Den onye ọrụ na famili ya ewee ribe ji
diakpara na onye nwe ezinụlọ rie ji ndị ọzọ eribe ji etu a ka o si gbadata wee na-eme eriri iri ji mbọsị anyị erikwana ji ahụ ihe afụ ya ugbo ịsatọ a ga-abịa na nke igwe wee bịa soro igwe wee rie ji ebe igwe ka a na-anọ ha ncha anyị na-ezu wee rie ji ya na ndị kabinet wee rie ji igwe nke a anyị nwere ọfụ jikwa ohere a wee na-ewepụta nnukwute a na-eme kọmpetishọn nnukwute ji onye ji ya ka a na-emecha ya emecha a na-ewere mechaa ya nye ji ya kachasị ọ na-ewin nke izizi nke na-eso ọ bụrụ nke abụọ nke ọzọ bụrụ nke ise o nwere ego ọ na-enye ha ma ndị 100 ma ndị 50 ma ndị 20,000 so eruzie nkịta ebe a na-akọ ji ị ga-afụ ndị na-agwasị ihe ji hapụ ya na-etinye manu emezi akọ ji ka mma ma ha eje ka wee jee bute nnukwute ego na be igwe so ewere ya na eme ihe aṅụrị ọ bụrụ ụzọ esi were eri ji na inyekwa aka na nke igwe na onwe ya na nwa emesi ọwasị ya ji ewee mekwa nke ahụ wee bụrụ ihe aṅụrị a na-agbakwa ọfara n'obodo anyị na-agba ya ofu ugboro n'ahụ na abụọ ma ịtọ o si n'etu igwe si wee kwadota igwe nke anyị ọgbago ọfara nke izizi anyị na-atụkwa anya ka Chukwu nyere ya aka ka agbụkwa nke abụọ maka ọfara ahụ bụ nnukwute ihe obodo ji were enwe aṅụrị na-erikwa nri maka na mbọsị ahụ anya onye ọ na ịma ihe ị na-eri ma ndị fụrụ anyị n'anya abịasịrị anyị na-enwe na-aṅụrị na-ekele Chukwu na o nyere anyị ezigbote igwe onye nke anụ nwa na-achị ya sinsi o bido nnọọ ha anaghị ụtụ were eme ihe ọbụla ọ bụrụ mgbe gboo a na-atụkwa n'ụtụ asị ndị nke atụọ nọ n'ụlọ etu a mana sinsi o bido na-achị ya onye asị ya weta ụtụ ọbụla nke ọbụla ya eme ya na ndị otu ya eme ya obodo eso rie nri rie ihe niile wee na-enwe nnukwute aṅụrị ha na-ekpezi ekpere ka a na-eme ọfara oge ọbụla nke enwe ebe ọzọ ihe eduga anyị ịma na anyị agabekwa mmiri enwere mmiri anyị ga-eje mmiri a bụ mmiri anyị na-aṅụ ndị be anyị ejiri mmiri egwu oge gboo ndị bi na township a na-abụ ha bịa ekuru mmiri a na ọmarịcha mmiri ka ọ bụ ihe a na-akpọ ya bụ mmiri nwa ọcha mana ọ nwekwa mmiri ndị ọzọ anyị nwere ọwa nwee ezi Igbo anyị agawa nka ịga nna mmiri ka anyị were afọ gị ka ị ga-achịkwa n'ebe ị na-arụ ọrụ my pidgin ka mmiri bụ nke anyị nọ ya nke a mmiri ezi Igbo a na-akpọ mmiri ezi Igbo mmiri ezi Igbo a mmiri niile dị n'obodo anyị ha nche na-abịa si n'ehunye na mmiri a wee na-agbadatazi ebe a wee si ebe a na-eje n'alọ taụn so onye ji akpa ya mmiri ezi mmiri niile anyị nwere ha na-agbadatasị ebe a wee si ebe a wee rue na mmiri makwa mmiri iyi ukwu mmiri ahụ achara ime na-agbadatasị ebe a wee hụrụzie ya is combination na ndị oyibo of the whole waters River ebe a mmiri niile anyị nwere ebe a anyị abịa ka anyị gbagowe ka anyị were apụpụ oge ka ime ihe ndị Igbo ebe a ka anyị na-eweta ihe nketa n'isi njedebe ya bụ obodo ka esi efu obodo anyị. Obodo a dị egwu maka na ibe niile anyị jegojefu gosiri na ọrụkwu abụrụ obere obodo bazuru ka eme. Daalụ nke isonyere anyị n'ihe mmemme nke anyị na-akpọ Ọkamba. Anyị ga-ahụ n'izuụka na-abịa abịa na ABS TV Channel 2 na TV station. Ya nakwazi na Channel 113 na Star Times gị. Aka m bụ onye nke gị Onyekachukwu nakwazi ọmarịcha bọọlụ na-eso wee bịa. Afa m dị Ifunanya Okonkwo ọ ya dị n'izuụka na-abịa abịa. Ka emesịa.